N'ezie ndị otu alụkwụsị n'ala Igbo ngalaba Enugu kwulisie ike wee kwesikwa ike n'ihe gbasara ọdịnala ọkachasị ịkpọlite mmụọ niile nọ n'ala Igbo. Ha zọnigo ije ugbu a wee bido n'Ugbawka ebe ọzọ Chimereze oke dibịa okwudiricha ya weze nakwa oke dibịa kara aka bụ isi ndị otu alụkwụsị ngalaba Enugu bụ ọzọ ụgwụrụ amarabe ndị nze nke mbụ na ndụ. Ọ bụkwa ya bụ igwe alụsị odumodu. Ha na-abụ kpọniri ndị otu alụkwụsị ngalaba Enugu wee jebe n'oke ọfịa oke mmụọ oke akpụ kara aka nọgoro ihe karịrị 90 na ụma. Ụfọdụ narị ekwu na olugo narị afọ kemgbe oke mmụọ ahụ dara n'obodo Ugbawka. Ụbọchị a ihe dị ebube mere maka na ozugbo ọzọ Chimereze nakwa igwe alụsị odumodu kpọrọ ndị otu alụkwụsị ngalaba Enugu wee wuchie n'obi oke mmụọ. Ozugbo ka aka ji ọfọ obi mmụọ a oke akpụ oke ọfịa na Ugbawka nabatara ndị otu alụkwụsị ngalaba Enugu n'ụzọ pụrụ iche. Ngwalekwa ka ndị otu alụkwụsị ngalaba Enugu ji wee nara ngọzi n'obi a. Isi ọjọọ anyị agbakwara ọsọ ndụ bịa. I make I watana, I want to make I satara. Come on, I do a kaye. We got I know, I can't have a jack on a little. I might fire one of them, I don't want to fire one of them. I watch for my move, okay. One more dog children, I'm more to them. Yes. I say moon, no. Good to tie it out, I be home. I do work and I'm more doing. I think there's a wire. Unless you like as alone. Million tank on that, we will all I go zone. That's Agonas, I go zone. I go zone. I go zone. That's not I go zone. Nkanu could tell more where don't do no more. I go zone. I got vision. I have vision. Okay, why isn't it I got vision? And I'm so cough for it, what a mad name. You say, I don't know what. I don't want to say I got vision. Panama, here, that monk, no book it was it. I am. By a book and more than Anna Masajana to I am. He's a dog over. Highly a book and more. But I got massive one in my yes. More look up one in my my lord, the kind of one in my more than I try and I got to phone you for one. I say, but I said, I have to about it. I got a lie home. He said, why I told you at the time. He said, why among the Zayos. He said, he said, there's no better like what you said. I don't know flies now for fire. He said, I'm not about fire for some dog on more total or tossing you don't more for change. He said, the joke I will I can add it better like a flower. She would be like a house. He said, I don't know. It's like I'm not telling you how much kind of can you Hannah Massey, how walk I got any. He said, because I'm not flying also when out to Wamaka just would. I'm a simple circuit and above and a bonnet of who put it like DJ or got here, or Hanatana? I could go sweat the line early. He said, line up. He said, line up. He said, I will go to Nico with my noche. I can go for taking a look, taking a 1 hour.
ekele una dịka na ọ bụ ibe anyị bịara nye isi ọcha na ọ bụ ndị a niile bụcha ndị ọrụ ibewu bụ jibia bụkwalụ ndị eze nwaanyị bụkwalụ ndị omenala bụ wee kọwalụ ha maka isi ọcha chenọkwa nwanne amụ bụ eke ji ọgbọ nọ na ya anyị ga-anọchi Chukwu kekere nuke na wale wa buna ba abakwa muchuwa bakwa chuwa nwoke nwaanyị nọ n'egwu a tata asị m na ya amago nzu mana asị na ịma nzu anaghị agwụ agwụ ka ya mgbe na iskota ya na-ama nzu ka o wee na-ezi anyị maka ọmama anaghị amacha ihe eji asị ọ na-eme mebụrụ nke ị na-emedu mma nke azụ masị gị lapụ ya ọ bụ na mmụọ na-akpa nzu ha gwa ana m asị unu maka nsị alụ na mmụọ ọbụla ma na ọ macha nzu na ọ masị anyị mezi ya ana m asụ ụchụ gbakwa gị mgbe a na-eke nzu a mmụọ ma na ọ macha nzu ozi anyị ụzọ ana m asị gị na-ekwe nzu na-ekwe nzu n'afọ na-ekwe nzu na nkwọ na-ekwe nzu na eke ndị ichie ndị mbụ ndị egiri ndị na-echila aka ọfọ dike ya gboo gboo n'ezi onu mere emeke bụ ndị anyị na-echeta ọnụ ụwa ha na m asị na-ekwe na nzu bịa malụ ndị nke ji nsị na aja wee gbuo onwe ha na m asị unu anyị agwana unu n'ugwu ebe a na-ama nzu ka a gwa m na anyị ejiri ụlọ ofe a n'aka ike ofe okorobịa na anụ ọkụ n'aka maka ọbara ọkụ ka eji eme ya na ngodo taa na onwego histrị anyị na-asị n'udo unu ndị nke mmadụ ha ga-esi anyị wee zie udo mgbe anyị na-ekpe ekpere a na-agazi oke nwa anyị bịara ebe a taata anyị na-alụ bụ ngọzi ịkọta ọgwụ o ji egbu ibe isi ọjụ eji mara ugbo bụ agọcha ọfụ etu a ma aka nzu na ana tee n'ilu onye ahụ eburu ebube wee naba ọgwụ aka mekwa egbo ka a ka na-eme taata maka ana m asị nke weta tinye na nke ndobe egbo ana m asị ọfọ gbuo m mana ọgbalụ nke ahụ n'usiri na a na-emebu gboo ka m na-eme kama ebe emere ya wụọ ha mmezi ya wụọ mbara ga-arụkwa n'ụzọ ndụ onye furu ihe ọma wee si na ihe ọma dị ya mma ihe ọma n'obi ya nzu anyị na-ama bụ nwoke nwaanyị si na anyị ga-achị anyị n'ụgbọ ọka anyị duo anyị ya achị na anyị na ndị ọchị na-achịgbu anyị ana m asị unu dodo unu asịkwa nnọọ bụ ụtọ mere atọ ọhụrụ na-abụcha emekọta ọnụ ụtọ ka anyị na-achọ ma nke a gbara na aja ma nke a gọọ n'ọfọ ebe onye ahụ n'isi n'onu ya na-ekwu ana m asị na nwoke nwaanyị ji ụkwụ nta bịa taata n'ebe a ọ na-abịa were okwu kwuru ihe ọma wee na alụta ọ bụ ofe anyị na-ekpe maka ya ndị kọstọmas a na-abịa maka unu ekwugo ekwu na anyị ga-anọ ofu ebe ndị ile anyị weta anyị rie enwe ndị ile anyị bụ ego na-agbagharị n'ụzọ na oke ite kpawafa ya kpa na be ha o ji ịpụta mbala maha ụta ha na-achọ ihe ọma kwesịrị ihe ọma dị na ya ga-adụkwara ya kwesịrị udo dị na ana Nkanu na ana Ugbawka ya dụkwara ya kwesịrị udo na ana Enugu steeti ọ ga-adụrụ ya kwesịrị udo na ana Igbo udo ga-adụrụ ya mana ebe ezumezu ebe ọ kọbara okwu na ụka na-ada ebe ọsị na okwu n'ụka ka ya mma na masị n'udo dodo okwu n'ụka na-akpa n'ikwu nchịkọta ọnụ wee bụ onye ahụ a sị fụma na-akpa n'ikwu ihe ọjọọ na-akpa n'ikwu mana nke ọma ka anyị na-achọ ma esi na nke ọjọọ ka anyị ga-ebe anyị were ime wee kụrụ ya asị n'udo dodo ana m asị unu ọdụ nwoke nwaanyị n'ime anyị nkeji ụgwọ mmụọ nke o kwesịrị isetụrụ o setụrụbeghị n'elu ya ọkwanụ nkunu gbu egosi ka a ga-eme onye ụmụalụ nke fọ n'ụzọ ndụ ya ka ọ gazi unu gosi ya maka na nkunu siri ka azụ na nkechi mere ka mma nekwe na edodo na anya dododo ọzọ
ọkwa na ọjị ka anyị ji bịa anyị ji ọjị anyị ji mmịa ndị eze na ndị eze nwaanyị ha akwado wee bịa wee sị nnekwa ihe eji adị ekene ekwena ihe ọma ka e meela anyị anyị sị na chi ga-adị mma esi na chi ga-adị mma chi ga-adịrị anyị na mma esi ọdọrọ njọ dọrọ na njọ maka anyị sị na chi ga-adịrị anyị na mma anyị na-asị ndị ododo na isi ọfịa na-ekwe gị bụ oke ngwụ natakwa mmiri na-aza akasa ma akpọkpọ unu ezumezu niile mmiri niile ọfọ niile mmụọ niile anyị na-alụ na anụ ụgbọ ka bụ nke na-emezi ibe agwa na enwe mmasị mba wee bịa kpata ọlịlị ga-alụ ezigbo ọlụ ebekarịta ibe anyị wee na-asị unu mgbe anyị ma alụ gọele anyị ma ha gọele ele anyị bụ nwata na-awa ahụ n'afọ n'afọ mana asị mụ na ihe ụmụnne m bịara tata na ndị nna m bịalụ bụ ka ha nara ọfọ ngọzi a sị anaghị enye ọfọ na ụdị na okenye ka a na-enye maka ọ bụla etu ama ntụkwu ebe dị nwe anya gwana ibe ọbụla ka nọ ndụ ya ọ bụrụ nwata n'anya elubeghị na ịgbagote n'ebe a maka a sị na nna ọnwa na-atọ nya anya dịka nna m jikwuo na ndị otu mmechi nyakwa anyị ọ bụghịzi mgbe ahụ ka nna ebe a abụfu n'aka na agba na enwere ha maalụ na-eche anyị bịa na onye ile anyị wetara anyị wee na-asị n'udo ododo no na osi na nke anyị na-eme ama nwa isi n'ụbọchị taa n'ugbote emezuo ka ọrụ nwa isi ozugbo ana m asị n'ebe anyị enwekwa ọgbakọ ebe ụmụnne m na-eji zụkọta ọnọdụ na bụ onye isi anyị ihe anyị na-ekwu okwu ebe udo ekwu a nụrụ ya ka mma onye ibe emejọla ọgwụ ya udo a na-achịkwa a sị m ajọ mma agbakọ n'anya n'ime si ihe ọma ka anyị na-achọ wee sị na ọbụla etu akọ ga-esi wee dị ana m asị dododo ọfọ iburu ihe iji egbu ajọ mmadụ ajọ nwoke ajọ nwaanyị itigbuo ya ifwe ajọ mmụọ ndị a ji kwa dododo masị unu ngwa nụ mara ife m ji egbu ajọ mmadụ dị n'ime ha na ajọ mmụọ ji apịa ha nkụ na alụkwu nke ichoro ngwa n'ọkụ n'ọkụ yafuo n'ebe a onye ha ikwu na anyị ga-atọ ọja atatapa ndị ebe ego ọjụ sịpụta mmajụ kwuru mmajụ ebe ego mma sịpụta mmajụ kwuru mmajụ iji ọkpa ha jere eje ngọzi ngọzi okwu ọnụ ha kpụ ka ha batara abata ebe m ha bụrụ m ha emem n'eziokwu mana esi na ọbụla etu ana m asị biko nụ nwere na-akwa ụjụ wee kwugosie na onye ahụ na ọbụla ajọ ife oke tesara ọ na-achọ ife ọya esi unu ka anyị kwuru ka ọ ga-esi wee dịrị anyị biko doonu papa nọ na onye ọjị chere ịgba ọgbọọla ya ọjị ka ya taa ọgwụ oge oke nwanyanwụ ọgwụ bụ nwa anyị chọrọ nwụ aka ji ọfọ ị ga-esi n'aka gị tọnụta gị ikpe maka ama mfụnọtọ nwa n'ọjị biko ha jụrụ m kedu onye chere ịgba ya ma bụ nwe na-eto anyị n'ebe a anyị kpọrọ akpọ okwu n'ije a bụ nnukwu mana ha tachakwa ọjị anyị ma nwụrụ mma sị na ha ga-alụ ọrụ ekwe na ọjị mana ịgbakwa na iri eri na ịma lụ ala ma spụ chụgbakwa gị mgbe a dị anyị nye ọjị anyị sị ndị amụsụ udo papa ị mere ọfụma ofu ga-aba ebe a wetara m obe aka ọjị nye igwe odumodu obe aka ọjị nye chizanị obe aka ọjị tụwadị kọsmọ ka obe aka ọjị gị n'ike ke biko na mụ unu mma ma ede nke biji ọjị nzakwara aka ọjị na ọjị zụrụ ka na mfọ adịlọ ụrụ mfọ ọgbalị bụ ebe ahụ a sị na na-abịa nyojuo mmụọ afọ na ọbụla dị oke dibia sef ọfọ ya n'ala n'ihe mkpakwa ọ bụla ịkpara aka ebe ahụ ọ na-alụrụ ọrụ wee sọ ọfọ na ịnụ mmanya nwụrụ nke anyị na-eme wee nwee isi mmanya nwụrụ ọ gị bụ ebenebe ụnagụ na anaghị eri ebenebe kama ebenebe kụrụ eri onye alụ onye ozugbo ozugbo iyo okay otu olugolo ụmụ nwaanyị ndị eze nwaanyị nwa nna mmụọ ga ngweba nke bọda iwe ọdụ na
ji n'ihu nwe nwoke due nwe nwaanyị due ndị eze nwaanyị na-edue wee na-analụ ngozi n'isi ọsha n'isi ọsha bụ oke mmụọ ọdụmalugbo mena anyị ji wee kwute okwu ya chi na ha geta aja ta dị n'ọkpa ha na-ekwuru n'ọnụ ụdị ike na ka a hụrụ n'anya nwekwara ibe ọ na-ebe ego n'ichi wee bịa wepụkwara hụ ngozi bụrụ akụ bụrụ ụba onye anyị nyefutelu ruo okwere ego wee tọọ ya mma ya na ezinụlọ ya ị ga-agọta eduka nwa nwoke wundụ nwa nwaanyị wundụ oyibe ibe ejie n'ọkwa mmụọ kpụnyere anyị nekwa ebe nke anyị na-adịghị ga-akụziri anyị anyị kwetakwanụ ndụ ga-akụziri anyị ezi mma ma ezi mmadụ ka ọ dụrụ anyị na mma omenanya anaghọtawa ị ga na-echeta echi ị ga na-echeta echi ka ọ dụrụ anyị mana aha eziokwu n'ọdịnala ka nke a gasịrị oke dibịa ọzọ Chimereze okwu dịrị Chiayaweze wee bidozie wee kọbaziere ndị otu alụkwụsị ngalaba Enugu ihe mere o ji bụrụ oke akpụ na oke ọfịa ihe megasịrị na gboo nakwa ihe ka na-eme n'obi a ngwa tọọ ntị n'ala fichaa ya ka ị wee fụ ma nụkwa ka ọzọ Chimereze oke dibịa ji kọwaa ihe na-eme na nnukwute obi mmụọ a nnọgoro igwe afọ ya bụ oke mmụọ gboo na Ugbawka ngwakirenu ya ibe o ji wee bụrụ isi ọcha mere unụwa ọtụtụ n'ime unu ji wee si ọ bụ eziokwu na ọ ga-adịkwa mma ka anyị zọrọ n'ọkwa taa na anyị nwere mitin ka unu gebụ ya n'enya akpụ a nwere ọgbụgba ndụ ya na ndị mmụọ mgbe mana nke m ga-akọrọ unu ga m ji madebe ka m ga-akọ ụnụ niile jeje research gụrụ mmanụ n'obi okwu mmụọ oke mmụọ ga-anọ n'ime even nwanne m nwoke a ka bido olu kịta abụla aka ji ọbọ wee si na omenala ga-anya nwụta gị nụ anyị wee na-achọ ọmụkwalụgo onye dị ile ọmụgo onye dị ile maka na ibe ọ na-eme bụ onye bịanụ onye egwu na-agụ na-ese nri ọkụ gome ike ga-ada aga mana dị mụ anyị na-ese ya ọkụ dị mụ anyị na-amụta dị mụ anyị na-ese ya ọkụ dị mụ anyị na-abalans akụ a na-aba aba n'ime ebe a mụrụ unu tụfu kịta ga mụ ji nụ enwere 3 things nọ here the prevalent if I can still recognize it nke bụ achị mana achị a na achị a dụga akụkọ ji kọọlụ m achị a gwutoro ọbụ na-ekwe na iri ile achị ebe a dọbụ ebe a ụta n'ime anyị ebe a ga kevu ejedebe m n'ime anyị na-akpala achị I will not go too deep ụdọla enwe a ebe a ga dis kevu jedebelu n'ime anyị then enwere another team ndụ nke Yoruba na-akpọ onwe ha ndị ọmọ ya dụga ndụ na-abanye ogbonye bụ ndị otu anyị mgbe ejiri dụga frantana oyibo a bụ eze mmụọ ha ibe anyị na-akpọ ya enene ọ bụ enene ọ bụ afọ enede a nụmụ ibụrụ fọlụ na-ekwe ya ebe a mgbe oge lulu Nkanu gwa na bụrụ ịbịa ya makwụọ anyanwụ mme akụ agba ebe a bịa n'uso bịa n'uso bịa n'uso ebe a bụ ọha obodo ya ọhụụ yes ebe a enwere okwu a na-agwa akụ ka anyị ji were bịa ya nna m ochie bụ Chifu Ugbeja esowolu wee kopụta ntọ na anyị ibu ụfọdụ ebe a gọ na bụla ebe ga ibu ụfọdụ afụta ha wuo mapụta nke fụta ebe a enwere okwu a na-ekwu a na-awụ mụ ha na-eripit ebe a maka na abụghị ama ajọ mpụ onye nọ n'okwu mgbe kama na ụtọ anyị na-emechi ka ụwa niile dụ mma
obere oge ọ ka ga-ekonyekwelu ndị ọzọ ebe a ga-anagidebe agwa akụ na okwu akpa ha ya ebe a oshi ebe na-egba omenye otu na ipiolu n'ime ebe a iwee gbabajie n'ime anyị ibe anyị nọ n'elu ebe elu kevu na anyị nọ ebe a bụ dọọ igwe ha ya okwu kịta oshi ebe a gba kpaa iwoto ipiolu ọ na-eme so ibe m na-ekolu unu bụ ọ bụrụ na ike ọdịnala Igbo ike edo is one of our journey anyị bidogoro anyị ga-akpọite ukwu mmụọ niile na-akpa ike ibe bụ a place of wisdom and intellect ịbanye n'ime kịta ị ga na-ahụ ka mmiri na-atụ pọm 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 like from n'elu ịbanye aka wee chineke aka no matter how tall edo ime emetụ nwa aka na ịbanye n'ime anyị from here now ime emetụ nwa elu ebe a mụ na ụkwụ aka kịta and the more na-achị ebe a kwa mmụọ na-efe mara nnebi yes ọmụ agwa buru so oke mgbe ụdị ya kwụsị ọfịa bụ ọ bụ eziokwu uwe baba so ibe kpeta anyị ji wee kwuo ya bụ nnukwu ukwu mmụọ bụ ibe nke anyị nwaka jefuru n'ogbo ọka kaduile with the time anyị ga-ekwe na ovelu other places thank you so much oh the little I can tell you then ụmụ nwaanyị bụ ndu na-eme agana a na-ewe ekpo ga hepie onye bụ na akwa na edo na ihe na-etufuru ya na akwa na edo enwekwa akwa na ihe ọzọ mụ bịagokwere chekite ebe aka abụ amanụ m ya oke so ebe a bụ alọ bụla gị nke ọdị correct so ọ bụ ebu nke bụ na-ebelụ nkwa agịrị maka onye ji nwụnahụrụ na ọ bụ na enwere ga-eji gbuo onwe n'ike iwile akwa mkpe ị ga-eshi azụ otu n'ụbata ebe a ga na tupuzi wee kwado anyị n'akụ chee na isi n'ụlọ ya atago onwe na abụbụ ị ga-anọ otu na ụbịa mee wee kwebekwe ekwudeji ekwuteche ya nwe ya ezuo oke ọ na onye 2 days ibe eme onye 3 days ibe eme ebe a ọ ga m ji madebe ekeregwe m n'onubata as time progresses anyị jere mee meeting as time progresses anyị na niile abụgolo nna nwanne m nwoke anyị jikwa obele na wee chụ na ya abịa ọkwa na okwu mmụọ gwụbịakwa na obu onye na-apụ ụkwa na ụkwa na-ele n'egwu enwe ka anyị ga-amụta n'aka enwe ka ị ga-amụta n'aka ya na niile abụrụ nna ịbụrụ hụ na Eziagụ bụ onye nke all the way from Nando igwe odumodu Nando na-abịa ebe a so anyị na niile fụrụ amụrị ndị be eji mụrụ na amechi anyị yalụ akpa ugo anyị yalụ anyị na niile ejikọla aka Chineke emekwe ga anyị kwa emeghi ma mgburugburu anyị yalụ ndụ ka ga na-abịa kịta fụrụ ha enwere so many places so ịbịa anyị na niile nọlụ na-agọ mmụọ ọnụ na-arịọ Chukwu nke ọbụla onye medel ọdụla ile oyibo anyị tụrụ anyị wee fụwo nnọ emeghị emewu na anyị nọ ha ọnụ emeghị eme anyị ọkwa ịgwọcha ọgwụ ijere mmụọ gbanye ọgwụ gị ọkwa ya bụ ọgwụ ọ bụla ịgwọcha ije mmụọ wee gbanye elu atụ oge ọfọ na ya ọbagbo ogo dibe gwọrọ ya mana ịlụcha ọlụ gị kechie ngwugwu iwere mmụọ gbanye ya elu afụfụ anyị ebego nke nwanne anyị nwoke bụ okwu dịrị Chukwu eze eji chi anyanwụ eze wee malụ nke mbụ na Ugbawka ọnya du anyị ije wee bịa na ngilubebe ebe anwa asị na ọchachọ ka ọ na-ebe anyị dadọ ma ọ nakọrọ ana anyị nwa bụ ndị alụ kwụsị pụtalụ mụ nwa na onwere mbụ ogolo amabeze in person
si onye egwu na-atụ na be nna ya maka na ya na onye ụka gbara agbata obi ọ pụta ụtụtụ nya tie nsị egbesi onye ọkụ onye tie nsị na amụ ọkụ everyday si kpọọ ya nọ n'ịlụ ọgwụ lebe ọgwụ na onye Igbo bụ ọgwụ ka a gbara ya ka ọ pụta ka ọ bịa lebe ndị ọcha ama ndị were akwa ọcha kpuchi anya were akwa oji kpuchi anya anyị na-enu unu na-eso na ewere anyị mere atụrụ so na anụ Ugbawka bụ na anyị bịara akpụ ma na anyị bịara akpụ isi ọbịa ọ dịkwa ka ọmụchi isi iji aka na abụọ nabata anyị mmụọ ga-eji aka na abụọ nabata anyị ga-eji aka na abụọ ugwu izu nabata anyị nabata anyị niile ọma anyị na-achọ ebe dị anya ọ dị anyị nso ebe anyị na-achọ na Sokoto maka na anyị jebe obodo niile dị iche iche wee jee gwakeche mmụọ niile dị ebe obodo anyị wee buru anyị bụ ndị Igbo enweela onwe ibe ha na-asị isi ugwu si anasị anasị ugwu anyị ka na-eme nke ndị elu n'ụbọchị ọbụla ndị Igbo tụkọtara ego wee jebe n'isi mmụọ obodo ji wee dị ebube n'ofu n'ofu wee jebie wee gwaba ibe abụ mkpa anyị n'eziokwu nwa mgbala ọtọ n'obodo echekwa ime iwe ike siri ike abata eze mmụọ asị chere kpọọ nwa ofu adịghị nwaanyị nwebere nwa ma ọ bụ nwa ya nwoke si ya ngwa gị bịa n'olu na iwe ya na-eme ya bụ esi ike n'Igbo chọrọ inwere onwe ọ baa n'iru mmụọ nna ya na-agọ nne ya mmụọ na-agwụzi bụ nwa ya na ọ bụrụzi nne ya ibe abụ nwatakịrị atafụrụ ọnụ kwuo ma ọ befu anya mmiri ọta na Igbo nwekwe nna onwe ọ na eji onwe ya na ana mmadụ na-eji onwe anyị mana I believe na ije anyị bịa na agbụta n'ụzọ anyị akwaghị olu ekene m unu odogwu anyị ejere mitin ọ bụ na ịlụ ụlọ ọlọ ga-ajụ ụgwọ ije ka anyị ọ chọrọ mgbu ya anya mmụọ odogwu ma oke bụ na anyị kenekwere uwe Ana m na kungu nọkwa na ndị mmiri nọkwa na ndị eja biko na-ekenekwa iji anyị bịara tata ka ọ mịtara anyị mkpụrụ n'afịa n'ụbọchị anọ ka ha niile bụ ndị oke bịara ebe a ma ndị nwaanyị bịara ebe a ma ndị uche dị na chikwe na anyị ga-abịa bụ na ha bịa biko ka emezugo anyị ka anyị na-ekwu okwu ihe kwuru niile bụ ihe na-eme achị na m chọọ na anyị bịara na eje ana na akpụ ihe ọma ma edere anyị a sị onye ọbụla mụtara ụwa ma nwoke ma nwaanyị na-ada anụ ife ka gọwara ife kwesị na mụta na ịzọrọ ọkwa n'ebe a na ewu na ya bụkwa ezigbo anyị na-anụ m ekwupụta okwu ndị na-amụta ha ka ebido mụtawa mụta nwoke mụta nwaanyị ndị na-amụta nwoke ka o bido mụtawa ndị na-amụta nwaanyị ka o bido mụtawa ka ndị na-achọ nwa niile ka ụzọ iwe mee ndị iche niile ka o bido tụwa na mma ya enweghị ichikwega anyị na nro biko na-ekwuchiri m okwu ya nwoke ya nwoke ya yi nwaanyị ya ya akụnụba ya ya akụnụba ọpareshọn n'ụzọ anyị ime biko mgbụrọgwụ ọbụla niile anyị kụta biko ka ọ dọga anyị ihe ka ọ mere ige ya makwa nsọ ka nke anyị na-amagokwu na-akụchi anyị maka na mmụọ na-akụchiri mata mata ada biko kunu gba ya
ekwuke n'afịa n'ụbọchị anọ tata bikọta ọ mụtara anyị mkpụrụ anyị ekwu okwu a na ọ ga-emeso na ntụziaka ndị eje ise